Ọ na-ara ee. Hey, ya bụ na o meela otu afọ nna m nwụrụ. Ya bụ ọmalịcha ada Igbo enwezi nna otu afọ gara aga. Ekwu ya o, anyị agaghị ụka ebe anụ a kene Chukwu ka esi wee mee nnọọ ndụ wee dị. Anyị wee yisie nnọọ akwa oju wee yipịa, ọ bụrụ obere ife. Ndụ wee dị. Ka anyị mechaziri ya, anyị wee burukwa onwe anyị wee naba n'ụlọ. Ozugbo anyị na-anarukwe, onye mkpọnala wee bịakwe wee gbapụkwa mkpọnala nke ebua. Ebe anụnwa ka m nọzi, anyị wee bido wee kpatagba ụtazị ndị mmadụ ga-eji wee taa abacha. Ee, ekwukwana ihe fụrụ. Ama m na ụfọdụ ji ụtazị wee mere nri, wee bịa kpatacharịa ya ka mkpa ka mkpa. Mmiri zobe, mmiri zobe abụkwa mmiri zogidere wee zogide zogide ụzi na na-afụkwanụ ka ọ nọ na-ezo. Jiri nnọọ nwayọ baa n'ime ụlọ, burugodo ofe onugbo esiri akwa ngwado na m anaghị eri akpụ, wee jiri nnọọ garị wee riegodo ofe onugbo nke m, richaa ya ma mmiri zobezie. Hee.